Isiokwu m n'ụbọchị taa bụ ụtọ na mmasị. Ọwụ ụtọ ṅụfọrọ mmasị ara ụmụnne abụọ, mana achọrọ m ka anyị gaa na nke ọpara ụtọ. Achọrọ m ka ị mara na ụtọ wee lecha aghara maka ịbụrụ mmadụ onwe ndị gị na ha dịcha na mma, ọwụ na ha agwa ha dị mma, mana ọwụ na elewe ihe nọ na mmiri aga aṅụ ya aṅụ. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m onye Igbo, Igbo bụ Igbo. Abụ m onye Chiism, n'okwu bekee Godianism, ndị ahụ na-efe Chineke otu ndị nna anyị si fee ya, maka na ndị nna anyị ha soro chi, maka ha matara na Chineke ma ụzọ ọfụma. Ha m ikele ọha nwe eze, ekelekwara m ndị nze ma ọzọ, ekelere m ndị echiri echichi n'ala Igbo, ekelekwa m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Igbo mma mma nụ. Eji m ohere na-ekele nna nna m ukwu, dede m, ọ nna Oliver De Coque. Ojiọfọ shi ebe ọwụla lọlọkwa ụwa udo ịnara nọrọ mere ka ịhụ igbo oke mmadụ o ji ya akụ igwe. Ọ sị gị la ụtọ bụ elecha aghara. Nwanne, ọwụla ikwuchichewe ihe anya gị ahụ dịka mmadụ ịdị na awa na ọ ya wichi ivuru ụwa isi, ivuru ụwa isi, ụwa anyị gbuo gị. Ojiọfọ kelere Igbo. Biko, ihe mba irewa ahịa m chọrọ ịda ebe Mali ka m shi Mali ewugodo anya ihe gbaga n'Israel ma adakwa, if it's humanly possible. Ọwụla a ga mmadụ menwere ya, emenwekwara m ya mma mma. Olokoro kelere Igbo.